ụmụ nwaanyị Igbo kasa mma n'ụwa niile. Ụmụnne ekele m na ọ mee nwe nọ nwoke maazị oke wara rege mesa nwa ndị ụmụndụba biko enwe ihe mbere igba agwa ụmụ Igbo ebe ọbụla ọ nọ ụnọ ụmụ nwoke Igbo ọ nọ nwoke biko onye ọbụla ekwutọchiwụlụ ụmụ anyị ndị nna anyị ndị nwunye anyị na ụmụ anyị ụmụ nwaanyị Igbo biko nụ maka aha ọjọọ na-eburu ụmụ nwaanyị Igbo na efere mba ụwa ọ karịala. Lekwe ngwa m ọnụ elejie ya anya nwaanyị ahụ mere ka eme ka elejie anya ọ na-aka gị ka ochi ele otu isi lụ nwaanyị mgbe ịlụga nwaanyị enwere ike ịhapụrụ ịtụ nwaanyị na-eti ukwu ma ọ na-ete ara enwere ike ọ ihe mere gị enu ma ọkwanụ mgbe ị lụtara nwaanyị gị hapụ ibido n'oge hajiwe nwaanyị gbajiwe nwaanyị olu gị na-eme awụ ndị obodo oyibo awụ ndị olu ọhụrụ ndị olu ọhụrụ ya eruo na ikwu adị gị chọọ ịgbaji olu na-amaghị na ụmụ nwaanyị ọ bụ ihe itigre ha n'ime itinye ha n'ihe n'ime na ọrụ ahụ wepụga ya mere ihe ọbụla onye bụ ya ebubu ya nga ya enwekwana otu o si pụpụta ya n'ọgbọ atụlaghachi kwuo ya otu o siri mee maka aha ọjọọ na-eburu ụmụ nwaanyị Igbo ọ karịala. Ụmụ nwaanyị Igbo gaa n'ụwa niile ụmụ nwaanyị Igbo kasị ụmụ nwaanyị niile nọ n'elu ụwa na mma ada agbagha ya agbagha otu ọ na-esi ekwu ahụ ụmụ nwaanyị emekweke biko ọ karịala onye ọbụla welata aka mụ nwa nwunye ọnụ nwoke maazị oke were rege meza nwa ndị ụmụndụba ana m asụ ụmụ nwoke Igbo biko kpasapụ n'anya ka anyị kpasapụ anya anyị otu anyị na-esi ekwutọ ụmụ anyị ndị nne anyị ndị nwunye anyị ụmụ nwaanyị Igbo ọ dịdị mma biko nụ